Kedu ka m ga-esi hụ onye Igbo ibe m ụjọ ikwu okwu atụwazie m? Anaghị eme ọdịrị ihe eme. O doro m anya na ị bụ onye Igbo. Ya doo gị anya na m hụ gị n'ụzọ, Igbo ka m ji ekele gị, Igbo ka anyị ga-eji kelee, Igbo ka m ga-eji gwa gị ihe m chọrọ ịgwa gị, Igbo ka m ga-eji zaghachi gị ajụjụ ị jụrụ m. Ya doo gị anya. Nke na-ewute m karịa bụ na onye Igbo ibe m ga-ahụ m ebe m na-ekwu okwu, ọ sị m na ị na-adịkarị asụkarị Igbo a mgbe niile. Ka m jụọ gị otu ajụjụ a, ọ bụrụ na m asụghị asụsụ Igbo, kedu ihe ị chọrọ ka m sụọ? Ọkụkọ hapụ kwọm kwọm, kedu ihe o ji azụ ụmụ ya? Ọ bụghị ajụjụ nzara onwe, saa m ya n'ihi maka a hapụ unu unu a na-emegheri. Owechi ewute m na achụ unu ebe unu esi ebe a, mana otu arịrịọ m chọrọ ịrịọ gị bụ nke a: ị na-akụ ụdịkarị inyo a, akụla ya n'akụkụ. Ihe m ga-emekwa gị dị pụtawa n'ezi na ụmụ amadi na-eche unu. Ụda nsọ.